na nwoke chọrọ ịnụ gị na ịjụrụ ya ma ọnụbugo nwaanyị, ọ sị gị mba. Ejụkwa ya sị ya ọnụbugo nwaanyị maka odugo matured enough, ọ sị gị mba, i wee nụbụ ya, i wee mesịa wee malụ datina ọnụgo nwaanyị na-abụ tụbụ ụmụ nwaanyị na-abụ ime. I wee jụbụ ya, o wee sị na ife ejire gwa gị bụ na ya gwa gị na ịma nkwenụ ya and ya lọvụ gị, na ya dosọrị, ị ka ga-ekwe nọrọ na that marriage ka ị ga-anaba. Mana ka a na-ekwu ife a, you already pray idozi ime o. Kedu ife ị ga-eme? Chee, ndị ụmụ nwaanyị a na-ekwu maka ya, ọ na-ewejelufe nri every week na-enyefe ego. He takes care of his kids. Mana ọ si ala gasị. Nwoke si ala gị ụda asị anụ nwabụ ezigbo mmadụ. Ụdị asị n'ụwọdụ mgbaghalụ. Chee, mana awọsị na dị atọkanya wee kwalụ nke ya n'azụ hụ ya na. So, ọ bụrụ na ịbụ awọ, ịkwalụnụ nke gị n'azụ, kedu ife isi m kwuo? Mana iselebe asị na ịnụgo nwaanyị, na ịnụbe nwaanyị, nwaanyị na ịnụgo ịbụọ tụba ịbụọ ime, nna nwakwa ka ọdụ. It's too much for me. Like, across that line. Mana unu eji n'ife nkwa wee chọọchị. Ndị be anyị, daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.